Mama, ụbọchị taa wụkwa 23rd of May 2023. Ihe a wụ the awakening time. Anyị ama mgbe ọzọ anyị ga-enwe ohere ikwu ihe ndị a. Okenye ọ dị mma ịnọ n'ụlọ ewu na-amụ n'ọgwụ. There has never been an awakened one in our land before. Ilanya, 100 years ago, there was no awakened one. Ilanya, 200 years ago, there was not an awakened one. But now there is an awakened one that has transcended the mind and saw the behind of the Paiwan Tapa. Ahunam ike dị ochi. Ihe dị ochi na-akọ a na-atọzi ụtọ. Mmanya dị mgbo na-ewepụta ọ na-atọzi m ụtọ. Ihe na ọtọwụ nshi nshi. Ị gaa na Facebook or YouTube or Google, ga-eklik ya Chukwu. Ọ ga-asị gị that Chukwu lekwe a part of ihe ọ ga-asị gị. A teacher me because I try to flood all this thing. Chukwu is a supreme deity. The Christians or Igbo ato no na Middle East, they don't use God as a deity. You have to understand that anytime you use deity, it has to do with traditional means. All these pastors who want a doctorate degree in theology, in stupidity, religion of their slave master. They have doctorate degree in philosophy, doctorate degree in theology, doctorate degree in Iberibe, doctorate degree in Nzuzu, doctorate degree in Efulefu. But they don't understand Chukwu na alanga amụrụ ha. They know arụ ndị ọcha domine ha. A sị na Chukwu is a supreme deity. Ọ bụghị nga ahụ. Asịkwa gị, it's an ancient deity. That means no ihe mgbe gboo ndị mbụ na ndị egede. Now it cannot be humanized. That means ana-asị na Chukwu na-ara nwaanyị. Chukwu kpọrọ na nwaanyị onye ọzọ. Na Chukwu ji atọ na-eweliwe biko na m yuzuru that word ọhụ m yuzuru biko. Na-eweliwe. Because I'm an awakened one. Mekwu ye all these hustlers nọ na Facebook ga-ekwu ya. All these hustlers, comedians, they are hustlers. Ha na-achọ ha ihe ha ga-ekwu a stop ego ha na-enweta na Facebook or YouTube. So ihe dị ha mkpa wụ a na-achị ọchị na-egwu egwuregwu, a na-eji ara, a na-eji brezi, a na-eji kukumba, a na-eji ike, a na-eji ara, so that Facebook na TikTok na-enye ha ego. Ọ gwụchana. My message wụ a tough message to awaken our people. It was a pleasant thing. Echona nwere kukumba na jide nga na na-eji otu eji use kukumba. Aga m enwe 10,000 ụmụ agbọghọbịa nọ nga na-achị ọchị na-aṅụrị na-agba aka. They will be there. They will come. Now, ọgwụhụ nga ahụ. Ya sị na Chukwu that is not humanized in Igbo tradition. That is n'ọdịnala ndị Igbo. Chukwu awụghị mmadụ. Chukwu ihe ahụ a na-ahụ anya a jụsụrụ tụọ ya atụọ. Jenga na-awụsara ya kai, awụsara ya ọbụla ọkụkọ, awụsara ya ọbụla ewu na ya wụ Chukwu. Period. Ihe awụ ihe
ndị nna nna anyị ha mgbe gboo otu ha ji kwuo ya otu ha ji dee ya efulefu onye si na ya nwere doctorate degree in stupidity efulefu onye si na ya nwere doctorate degree in bullshit agaghị abịa gwa anyị otherwise. Now that there is an awakened one hụrụ na ike dị ochi hụrụ na the behind of the paiwan tapa mmanya ahụ asị m Chineke kpọọ ha ọkụ ha kụrụ mmanya ngwa ọhụ kụrụ ya ṅụọ na aga ama aṅụ ahụ na m ike dị ochi. I don't know about you. Chukwu anyị cannot be sung to in a church. Chukwu, a Christian cannot sing song about Chukwu. Owaru, abomination, abominable act. A act agaje akogi ibi, kogi ngboro, kogi kwashoko, kogi ezumezu ọrịa. Because in a bastardize the holy name of the supreme deity of the Igbos. Mmụọ karaka kajara kaja mmụọ na-eri aja. Ịma mgbe ha na-asị ihe anyị na-eme bụ ihe mmụọ onye anyị na-achụrụ aja nwoke mmụọ. This efulefu nde priest na-eyi white eburu bread wofas akọrọ akọ si n'ọwa aja na ihe a na-achụwa aja masị enwe otu ndị eji rie nnọọ ndị awụhụ ndị ọma enemy ndị iro gbara anyị gburugburu ndị iro ha nwanne m ndị iro ha nwanne gị ndị iro gbara anyị gburugburu and ha na-ama anyị mma n'azụ on every level to see that we don't succeed. A na-asị ihe anyị na-eme ewu ihe mmụọ onye anyị na-achụrụ aja nwoke mmụọ mgbe ndị dibịa na-ejeje ịchụ aja ele ihe ha na-ekwu ana ha sị na ha na-aga nga aha ga-ekọ aka ha sị ka anyị chụọra ndị mmụọ aja ndị chọọchị na-aga onye anyị na-achara aja nwoke mmụọ ịhụ na these people wụ ndị ọjọọ ndị Kristian wụ ndị ọjọọ jọrọ njọ onye anyị na-eme ihe mmụọ onye anyị na-achụrụ aja nwoke mmụọ onye dibịa jee ya ewere ọkụkọ fopụ ya isi mgbe m lara ụlọ enye m ọkụkọ si m gbuo ahụ na ama m jijiji ha si ofu onye asị ị ga-awụlikwa onye dibịa nwa ọkụ mụ na ọkụkọ asị gị gbuo ahụ na ama ọkụkọ eme otu ahụ na ama m jijiji dịba na asị m stop this thing ma ewere ọkụkọ ahụ na ama m jijiji ahụ na ama m jijiji ahụ ihe were mma nye m ahụ na ama m ọkụkọ eme otu ọfụntakị mefe ntiene ma ewere ihe ahụ were ọkụkọ ahụ gbupụ ya isi ihe a wee ịchụ aja maasị wụ substitute bastardization iri gị ọrụ ngwanụ anyị ga-achụ aja maasị anyị na-achụ taa Chineke bụọ gị ọnụ ịhapụrụ ka ndị Igbo jee chụọ aja n'oke mmụọ sizie ha bịa na chọọchị ka anyị kụọ uri ka anyị ji Chineke gụọ uri ewere wefasị ewere bred wefasị na Germany here ije na shop o nwere ebe a na-ere bread ebe a na-ere odo small wefasị ndị ahụ ihe dịka communion na Biafran land is a big deal na ala bekee owuhe a big deal, you can see it everywhere. Ndị this efulefu bịa were ihe tinye na glass ere star means ọnwa asị na Chukwu wụ ọnwa edere there na Google Chukwu related with the sun. Amen Ra is the sun. The sun. Amen Ra. Now, here were bread wefase white tie nga bulie elu aka anyị chụ aja anyị na-achụ aja no nna na-atụ aja no efulefu deceiving our people efulefu na
ewere ndị Igbo anyị na-edisivu ha mmụọ ekwensu maka ihe ekwensu na-apịawa ndị Igbo azụ. Were aja a ga-achọ Chukwu emeghasị wetenụ ihe na baza kpụta na ewu kpụta na ihe akpụrụ ewu nye fada ewe jee dome na backyard jee gburie gbuo ya rie. Isiri a ga-ewere ewu jee n'ihu mmụọ jee gbupụ isi. These people prevented you from doing the right thing. Instead a ga-ewere ewu jee na the north ebe a ga-egbu ihe gbuo ha akpọrọ gị jeme na the west chi na backyard nana gị ya. These people wu ndị iro anyị. Ekpukpere ndị ọcha butere na anyị dị nsogbu, the implication ihe awụ this sabo and sabotage. Ndị Igbo na sabotage onwe ha. Enwere na one country asị ya now close to Asia na ebe a na-eje ị na-eje ebe ahụ ị ga na-eme ihe siri ike. Echi ịdị na-ere ahịa anwụrụ ị ga na-ere, echi ndị na-ere ahịa ntụ ị ga na-ere, echi na-ebubata ị ga na-ebubata na-ebupụ, echi ịzụ spare parts ị ga na-eburu na-apụ n'ala Nigeria. But the problem there wụ business ọbụla ị na-eme wụ business siri ike. Be afraid of ndị Igbo. Na onye Igbo ga-eje gwa onye eke na ị nwere ahịa, polisi abịa kpọrọ gị nye shia, anapụta gị ego nana gị shia, ọ polisi ewere ngwa ahịa ree ka ewere ego gbapụta onwe gị nye onye ahụ na-ewere ego tii na abụ. Onye Igbo ele ihe mere ndị Igbo na-eji eme ibe ha ihe. Onye Igbo ga-eje na Pakistan ga buru anwụrụ si nwanne na ya na-abịa na ahụ nnogodo nga ka ya bịa. Onye Igbo eburu anwụrụ waa ọ ga-alaghachite back 2-3 years, nwanne edome na Pakistan na-apịa ya ihe na-ewere waterproof mmanya ọkụ na-ata ya n'ahụ. Ọ gịnị mere ndị Igbo na-eji eme nwanne ha ihe? Anyị ahapụla Chukwu. Chukwu agbị na anyị mmụọ ọjọọ, mmụọ ọjọọ. Anyị na-ata onwe anyị ahụ na-atara. Imagine nwanne gị ga-atara ga-eje tara ya arụ na flesh ya, tara ya rie. That is what basically the Igbos are doing. Simple thing. Anyị ahapụla Chukwu. Otu m na-ekwu okwu ka ndị Igbo mara onwe. Iche na ọ nwere ndị obi dị mma. Ị ga-ahụ ndị ga-abịa na-asị, onye amụma gịnị mere iji asị ka ndị Igbo mara onwe? Hapụ ndị Igbo ka ha nzuzume. Somebody abịa sị onye amụma kpara ya onye amụma. Nga onye amụma na-ekwu okwu ka ndị Igbo mara Chukwu. Ka anyị ghara inwere aja a ga-achụrụ Chukwu ganye priest rie. Priest na-enweghị nwaanyị ananaghị aja ịkwesịrị ịchị aja ị ga-achụrụ Chukwu n'ihu mmụọ ala nnọ ananaghị jerie weje to Vatican wejekwere na ndị ọcha gburu nna gị nna mụ na gị ewere aja ahụ wejere ha na Vatican ha erie na-ebu ibu. Chukwu is an ancient deity related with the sun and also ọwụhụ mmadụ. Ọ na-ara nwaanyị, ọ na-amụta mmadụ, ọ na-ewere Holy Spirit ya tụma nwaanyị ime, ọ na-akpọrọ nwaanyị onye ọzọ. Ihe ndị ọcha butere warụ efulefu na-eso efulefu. Ewere na ha the spirit of efulefu tinye n'ime ndị Igbo. Ndị Igbo akpọ onwe ha ugwu. Ndị Igbo ahụzighị onwe ha n'anya. Ndị Igbo ekwere na iwere ihe na-ewu ihe were mighty Chukwu. Mgbe ndị Igbo bịara n'ala Igbo agbara na ha ọsọ. They are desperate. They have nothing. They have no security. Enemies on every side. Ndebo I returned at that empty vast land. A deity
eme ha approach ele ndị trespass ga na my land na my territory ha si because we have nowhere to go enweghị anyị enwezi ihe ebe anyị na-aga a na-achụ anyị ọsọ but you have no right to enter into this territory ha si biko ihe ọbụla nọsi anyị mee isi anyị mee ka anyị mee ya si na ewu mighty Chukwu ha si ngwa na anyị ga-efe gị chekwa anyị ndị na-achọ anyị na-achọ igbu anyị egbu nye anyị amamihe nye anyị akọ na uche nye anyị ability ịtụ mgbere ahịa chekwa anyị ga-ewere aha gị tige n'aha ụmụ anyị niile anyị ga-enye gị ekele na mbuli elu Chukwu Chibụzọ Chidrim Chukwudị Chukwu nọ nso Ifeanyị Chukwu Ụzọ Chukwu we have declared to Chukwu gozie anyị ga-echefu gị n'ụwa niile enweghị n'elu ụwa ebe and ile anya something like this has to do with in some territories enwere n'ala Africa ha na-ewerekwa aha mmụọ ha tinye n'aha ụmụaka ha mgbe ndị ọcha bịara ha sị that they have the Almighty God. But since the awakened one transcended the mind, I have understood that God is a title. God is a title of something higher, bigger than you. Your wife can be God if your wife is the one in charge. Your husband is the God because he's the one supposed to be in charge. If your president is in charge of the land, he is the God towards you. So God is a title. So anything that has no name is nothing. Because God, anything can be God. So that God must have a name. But the religion ndocha butere enweghị aha. Ile na akwụkwọ the first akwụkwọ edere, their God enweghị aha. Enweghị no name. Or just Almighty God, Lord. In England, everybody will Lord. In India, everything will Lord. Lord Krishna, Lord K, Lord Singh, Lord K with snake, with atonu, with ewu, with okoko, with elephant. According to the manifestation of the gods superior to them. All child Lord, but Lord don't win aha. It differentiate here from other lords. Only in religion arụ ndọcha butere n'ala anyị. Ndọcha butere. They have just many universal, just like the Catholic Church universal. Their God universal. Ndo ihe kwa ndo shu were ne mma na egbe na egbuge gbuo ụwa niile ihe ha wurize universal. Ndị Igbo mara na ihe karịa agwọ. Nwụrụ comedian ihe awụ ihe m ga-akụzi n'nnụ ihe m ga na-agba nnụwụ ara gbara agba n'ike buru ibu were picture hey ke karịakwalụ hey ke buo no ka nnụ nye m ego ana m agba ka m gbata ego ana m agba ka nnụ tete n'ụra ka ofe rụrụ arụ zure nniri so that nla anya mgbe m na-anụzighị n'elu ụwa my name still gano in thousands and thousands and thousands of generations to come. That is only profiting them with any man. Eliane Chita said that there was an awakened one. Master Prophet, Anya Mazi no ya wonye popotrandi Igbo anyị back to okpukpere Chukwu na ndị ezumezu. Maybe edowe statues na-ewetere m flower. That will be an honor. Ndị Igbo mana Chukwu. Laghachite n'otu Chukwu. Hapụnụ this efulefu ndị na-asụ uwe white kpọrọ onwe ha priest in stupidity of the religions of their slave masters. This ndị na-eyi suit na-agụrụ na uri na-ende efulefu ndị a na-eji eri nna ọrụ.
You have to understand the fear of God, the fear of Chukwu. Mere onye Igbo ọbụla, uri ọbụla agụmana CHIUKWU, onye Igbo ekọpụla. Uri ọbụla agụga tiri ana Chukwu, onye Igbo iri ene ọrụ. The church understands that. And don't you have no. Time has come when you people will differentiate. If you na guri, ne use the Chukwu, because can't get out. Go watch it on yours. The Igbo Chukwu is a deity only in Igbo tradition, cosmetology, Igbo custom. Christianity awụghị Igbo custom, ọwụghị ọdịnala anyị. Christianity awụghị omenala, anyị agaghị ahapụ omenala na-eme omenelu. Ndị Igbo mana na ihe karịa agwụ, mana Chukwu. Asịghị m gị hapụ Chukwu, asị m gị mana Chukwu. Nna nna anyị ha 100 years ago failed, eriri ha job. Nna gị na nna m eriri ha job 100 years ago. Ha just carried away with the stupidity of the slave masters. 95% of our fathers 100 years ago, they failed, they erred. So na arụ, so na okpukpere ndị ọcha butere, so na efulefu onye ọcha na-akpụ ntuni, so na efulefu nwaanyị onye ọcha na-ara nwoke ọzọ, so na nwoke ọzọ gbara ọtọ fela n'eluigwe, so na efulefu nwoke zurune 10 commandments from Egyptian book of the dead. At the end of it, this mother atọ never walked on this planet Earth. Never walked on this planet Earth. Ọrụ ndị ọcha riri our fathers 100 years ago. In the time of Master Prophet, they are working the one of the Biafran people. Achọrọ m ka erie gị ọrụ. Achọrọ m ka ị mara Chukwu. Onwe nwanne anyị na-ege m ntị elube nwaanyị. Be very careful onye ga-alụ. Alụkwala ihe ndị na-ewere fọm ha etinye n'ime ike ha. Ndị na-eburu Dunlop ha etinye n'ime ara. Mara ma amaha Chukwu. Awụghị onye ọdịnala na omenala Igbo. Ya wụrụ na onye ndị ọcha plantri arụ n'ime isi ha. Ị ga-ahụ otu generation of ụmụ gị ga-adị. Ndị Igbo. Enwere information m nwetagasị ya na mgbe ndị ọcha bịara, they were committed to ụmụ nwaanyị anyị na ụmụaka ha. N'ochi eshi ha from ụmụ nwaanyị nweta ụmụ ha, shi na ụmụ nwaanyị nweta ndị di ha. Mgbe nwoke ga-asị nwaanyị ya bịa n'elu bed ka ya jee na thy kingdom come, nwaanyị ajụ na priest si ha bịa. Priest si ha bịa in the morning, priest si ha bịa in the evening, so ha ebido na-agba ya na revolt against their husband. Ngwanị ga-eso ha bịa chọọchị taa, anyị ga-eshiri gị ofe. Ga-eso ha bịa chọọchị taa, anyị ga-eshiri gị ofe Owerri. Ga-eso ha bịa chọọchị taa, anyị ga-eshiri gị ofe Egusi. Ga-eso ha bịa chọọchị taa, anyị ga-enye gị the kingdom come. Ihe wụcha job ndị ọcha setiri seti. Nwaanyị ewerezie the kingdom come ya, sizie ma die esoghị bịa chọọchị. Na di ya ga-erizi the kingdom come. Na di ya ga-abatazi na the kingdom. Nwoke legide anya esoro nwaanyị ofulefu soro nwaanyị cheme chọọchị. The next day eburu agụ isi na Amadioha gbaa ya ọkụ. Ewuru nwoke lube nwaanyị. That girl gị na ya na-akpa. Think twice. They're working on saying dump ya. Ya wụ na onwe onye ọdịnala. Dump that relationship. Cut wire off. Cut wire off today. Unless me no na-ekpukpere arụ, then arụ na arụ nsogbu anọ. But ya wụrụ na you have been trying to transcend the mind, awaken your consciousness. Iso Chukwu.
n'ọdịnala na omenala ndị Igbo. Nwaanyị ihe gị na ya na-epetagharị echi ego etinye mmanya, echi ga-etinye ego. Stop, etinyekwala ego. Because mgbe ọ ga-esi eti gị na-agọde Chukwu ya n'ebe ahụ na-esi eti Holy Ghost fire, ọkụ ga-anọ na ya family. Because a ga-enwe ndọrọndọrọ inwere onwe n'ala Igbo very soon. Na very soon ụdịrị ndọrọndọrọ ga-apụta ni ga-awụzi onye ọbụla ị hụrụ n'ụzọ ị ga-ajụ ya iwu Kristian ka iwu onye ọdịnala. Ya sị na ewe onye ọdịnala ngwanụ ihe ị na-ere ego ole, ha sị na ya wụ Kristian onye ahapụ ihe ọ na-ere pụọ. Ihe ha mere anyị a ga-revasi ya n'ala Igbo, and the Chukwu ga-turn the table around and don't be on the receiving side. Anyị ga-enwere onwe nke ime mmụọ. Anyị nwere onwe nke ime mmụọ, anyị ga-enwere onwe nke elu ahụ. An awakened mind cannot be enslaved. Ụbụrụ tetere n'ụra a na-eri ya job. Ndị na-eri job wee efulefu ndị ga-ahụ onye ọcha, you are my Lord, you are the King of Kings, you are the Lord of Lords. A woman no dey born again, a born again Christian na Nigeria adịghị committed to the husband. The most difficult woman n'ala Igbo ị ga-alụ nwaanyị si na ya wụ born again Christian. Number one, o nwere ike o were ebe ike na-eke outside, but ọ dịghị loyal to the husband. O nwere ike for now onye mebe ike o okewebe to pastor, okewebe to assistant, maybe akpabeghị aka, but mkpụrụ obi pastor nwee, pastor na Jesus nwee. A ga-anọkọta etinye prayer and fasting. Nwaanyị ayọ church na-agba gị na next week na-ekene prayer and fasting for 7 days. Ọjọọ di ya sị ma ọ ga-abata na kingdom. Mba. Jelo church gbanụ ndị dị nnọọ si ha hapụ n'aka na nwaanyị onye ọzọ ka inye gị authority. Mgbe oge eme praying and fasting, nwaanyị ihe kwesịrị iburu ibu ya soro priest jebiri na parish. Ihe awụ ihe arụ jipụta n'ala Igbo anyị. Enwe onye ọbụla na-alụbe nwaanyị, think twice. If you are awakened, if you want to be awakened, enwere one man asị na a native doctor na nwaanyị na-eje chọọchị mbụ Chineke bụọ that idiot ọnụ. But mbịa chee n'obi m no ya wụrụ gị ga-eme gịnị? Maybe that native doctor ike agwụla ya. Nwaanyị na efarizi na ke priest na pastor ya yo di ya na-agọ mmụọ ebe nwaanyị na-proclaim Holy Ghost fire. Ị ga-anọkọta ga-eje to that kind of native doctor. Edowe oke ite gị nga ahụ bife na ayọla abụọ na nwaanyị ejene ba ya mmamịrị n'elu merụọ ihe niile di ya dowere. Sachashi ike shiere di nri iji merụọ ihe di ya na-arụ ka di ya laghachite to Jesus Christ. My teaching ga-adịka a heart breaking. Yes, I want to break that your heart. Ka ụbụrụ gị tete. Achọrọ m ịgwa gị na ndị ọcha ihe ha butere. Mgbe ha na-ala eburu ihe laa, ha domine their foot soldiers. Ha dowere their satellite. Ha domine ha their CCTV camera.
And that camera with the church, the pastor, the priest. And they are doing the bidding of the slave masters, destroying our tradition, destroying our culture, destroying the land. We have enemies on every side. Nde na-ekwu okwu inwere onwe n'ala Igbo, I am sorry for you. Anyị ga-enwere onwe. Inwere onwe anyị ga-awụ anyị mara onwe. Anyị mara onwe. Anyị amara Chukwu. Chukwu amara anyị. Dan anyị enwere onwe. Maka an awakened mind, anaghị eri ọhụrụ. Mgbe ahụ inwere n'onwe. Ọ bụrụ na ya esetie na anyị sị onye ọbụla nwoke ọbụla nwere ihe nwoke ya were mma makapụta eji ka anyị jee mee ihe siri ike. Priest na pastor ga-anọ na chọrọ sị ya mba na Jizọs ga-abịa na emekpele. Nwaanyị ga-ekpupụ jee gwa pastor ihe ndị okenye, ihe ụmụ nwoke kpara. Anyị nwere ndị iro everywhere. Anyị adịghị secured. We are not secured. But ndị Igbo chọrọ by fire by force inwere onwe. Ị ga-akata obi ịma na ihe ị chọrọ by all means. Lekwe ihe ị ga-eme ka ị nweta ya. Mara onwe, mara Chukwu. Asị m gị weta isi mmadụ. Asị m gị mara Chukwu gị, mara chi gị, mara onye iwu, mara agreement nna nna anyị ha mere in the past, which Holy Ghost fire cannot stop it, cannot change it. Ije gbudachi osisi niile nọ n'ala Igbo cannot stop it, rather it will make it worst. Because the mighty Chukwu, the in charge of that territory, onye ọcha na-apịa ntụni cannot save you. Efulefu nne ya cannot save you. Efulefu nna ya cannot save you. Ihe ga-save gị mara Chukwu. Mara na ya the land anyị gbara ụkwụ na ya mmụọ nwe. And ihe ahụ mmụọ ahụ nwoke mmụọ a na-atụrụ aja, a na-achụrụ aja. Chukwu ka chi ndị ọzọ buru ibu. Ewepụ Chukwu, enwere chaos. These thousands of mmụọ niile enweghị control. That is ara ga-agba onye ọbụla. And this is what is happening. Because Chukwu ji mmụọ niile ka ihe niile na-aga in harmony. Ka onye Igbo niile ebe ọbụla ị nọ ka ị na-adịrị in harmony has been insulted, humiliated. Then Chukwu ahapụ ihe ndị niile o jikọtara aka. A na-emetọ anya, na-apịawa anya azụ. It is my belief that ndị Igbo mara onwe ha ga-enwere onwe. It is my belief na ndị Igbo mara Chukwu, Chukwu ga-echeta ha. Chukwu ga-echekwa anyị. Chukwu ga-enye anyị ihe anyị na-achọ. Then by that time, anyị ga-enwere onwe. Anyị need ihe ịkpafu ọbara buru ibu n'inwere onwe. Maka anyị amara na Chukwu. Chukwu amara mkpa anyị, mana ihe anyị chọrọ. Chukwu ewetakwanụ mmụọ ndị eji na-eme ihe siri ike. Mmụọ ga-alụrụ anyị ọgụ ndị anyị na-ama. Ndị Igbo ya dịrị unu na mma. Anyị ga-enwere onwe. Inwere onwe na-atọ m ụtọ. But anyị ga-enwere onwe. Chukwu. Anyị ga-enwere onwe ma anyị ama onwe. Anyị ga-enwere onwe ma anyị mara onwe. Chukwu warụ for onye Christian ịkpọ Chukwu. Chukwu ọwarụ for pastor proclaim Chukwu. Ọwarụ for priest, Catholic priest ịkpọ Chukwu ọwarụ. Ọwarụ for this
praise and worship people or CHIUKWU. It is an abomination, abominable act. Act ane wore mma do bupu ishi wore obran wona ala kala kojo. It is an abomination. Maka CHIUKWU is a holy name. Owo for filth, owo for nde sabo. Aro ndocha butere na ala anyị ndị Christian awụ ha sabo. Awụ ha representative of sabo. Ichoma sabo or Christians pastor ha na ndị ezumezu ha wụ sabo. Because ha wụ ndị na-represent ndị iro ndị jiri anya ọrụ. Awụ sabo. Ele the meaning of sabo. Sabo wụ nwanne gị ya na onye iro gị na-arụ ọrụ. Awụ sabo. Christians wụ sabo. Pastor ha wụ sabo. Ele ihe ọzọ ịchọrọ. Ele the definition of sabo. A sabo wụ somebody ya na onye iro na-arụ ọrụ. Iwuru a priest, iwu onye Igbo. Iwuru a pastor, iwu onye Igbo. Iwuru a Christian, iwu onye Igbo. Iwu sabo to ndị Igbo ibe gị. Ọ bịara nga m abịagbula mgbe ọ ga-ala mkpumkpu apụkwala ya. But Chineke onye amụma ji ọfọ mmụọ anọ plus ọzọ mere ya ise plus mmiri anọ nọ n'ala Igbo jikọtara ala Igbo ọnụ. Asị m ndị bịara nga anyị na-achịgbu anyị, Chineke mkpukpukwa ha. Ndị ebere sị na a ga-egbupụ agụ isi, a ga-egbupụ amadioha, a ga-egbupụ ezumezu, a ga-egbupụ akwari ọmụmụ, a ga-egbupụ ke, a ga-egbupụ ke, Chineke pịawa ha azụ. Pịawa ha azụ. Pịawa ha azụ. Wepụ ha n'ala Igbo. Ndị priesti na-akpagharị ka ndị Boko Haram na-achọ ihu agbara ha ga-eteki over. Chineke kụọ ha stroke, kụọ ha mgbọrọ, kụọ ha ibi, kụọ ha ishi, kụọ ha mkpumkpu. Onye amụma na-ekwu ya. Ọ bịara nga m abịagbula mgbe ọ ga-ala mkpumkpu apụkwala ya. Ha wụ nwanne anyị, but ha na ndị iro na-arụ ọrụ na-erikọta. CHIUKWU ekelele m gị. Metụ ndị Igbo n'obi ka ha laghachite. Iwu CHIUKWU kara aka, CHIUKWU kachara akaja. Metụta ha n'obi. Ndị komedian ndị enyere ego akwụrụ ụgwọ si ha kọtọma ọdịnala na omenala ndị Igbo ka ekwensu pịawa ha azụ. Ndị Igbo ga-enwere onwe by fire, by force. And nwere onwe ya wụrụ anyị na-esi hey ka eweta mma, ka eweta egbe, ka anyị lụma ọgụ. Mba, ka ị nwere onwe ewu, nwere onwe ime mmụọ, iwepụ ekpere bad luck eji keshie gị ụbụrụ gị ekeshiere ya, keshie ya were kiye nye onye ọcha were lufuo ya. Nwoke na-akpagharị na-ezuzugharị, ndị Igbo na-akpagharị na-ezuzugharị, ama ha na ndị ọcha ji ki eji gbasha ụbụrụ ha. Ndị Kristian hapụrụ naanị Chukwu. Werenụ Jesus Christ, werenụ Mary akwụnakwụna, werenụ the God of the Bible efulefu onye oshi. Hapụrụ naanị Chukwu. Otu nnu ji hapụ ekwensu kwenụ hapụrụ ya aka na-ekpe. Day and night ekwensu. A Christian, in a year, a Christian na-akpọ ekwensu 95% more than otu ji na-akpọ Jesus. Hapụrụ naanị ekwensu, hapụrụ naanị Chukwu. Chukwu gọzie nnụ, ya dịrị na mma. Ya dịrị na mma. Ihe na-agbanya mmiri o, ya akwụkwa ihe a na-ekwu ihe. Enwere nga nwata na-ebe akwa na-arụ aka ma nne ya anọghị ya, nna ya anọghị ya.
ama m ihe m kwụ na-ekwu ihe maka enwere otu ihe na-eji eme in the spiritual realm. Enwere ihe ọwụ ma ndị emeghị ihe anyị aga-eme ihe, ma ndị recognize ha anyị aga-ahapụ ha. Instead anyị ekpochapụ generation ọhụụ kpọta ha ọzọ, ma ka ihe recognize ha anyị ekpochapụ ha kpọta ọzọ, ma generation ọhụụ recognize ha anyị ekpochapụ ha kpọta ọzọ. Look back 100 years ago. Ndị ihe na-akpọ ya ọhaneze ndị Igbo handing over to their new president general. Ihe eji sụọ ya in the Bible. Arrow nọ na the highest place in our land. Iche na Chukwu dị happy. Iche na mmụọ nọ n'ala Igbo dị happy. And nga ahụ sọrọ ndịrị onwe ha. Enwechara ha agbara mmụọ kara aka eji ha chekwa onwe ha. Onweghị any member of onye ọha na eze na-enweghị shrine nga a na-egbu ọbara ọkụkọ on a 24 hours basis n'ụlọ ya. O jighị Jizọs ji chekwa onwe ya. Ye pụta na public eji Jizọs doo ha n'iyi, ha chi ala. Tired. Chineke gozie nnụ. Ya dịrị nna mma. Ndewo.